ndị isi ụmụnna asaa bụ nke mejupụtara nya bụ ọnụkọ ime obodo Ogwuari na nke dị na Nsugbe na okpuru ọchịchị ime obodo Anambra East na ime steeti abụ Anambra emego ka gọọmenti steeti abụ Anambra wee mata banyere ọtụtụ ndị amakehu bụ ndị ga-ekwu na ha na-akpata ọgbaghara na ya bụ ọnụkọ ime obodo site na ịma aka nyere ọchịchị onye nke arọchọrọ dịka onye isi oche izugbe nke ya bụ ọnụkọ ime obodo bụ pastọ Achụnwa Ifejika n'ihu n'okwu bụ nke ọ gwara ndị ọrụ nta akụkọ ka onye isi oche nyere ndị isi oche nke ya bụ ụmụnna asaa ma bụrụkwazị ọtọchalụ na ya bụ ọnụkọ ime obodo Chi Patrick Agbata bụ ndị nke agbara akụkụ aka na abụọ site n'aka ndị isi nke ya bụ ụmụnna gara nọ n'ihu wee kọwapụta na ya bụ nwa amadi bụ pastọ Achụnwa bụzi onye nke arọpụtara dịka onye isi oche izugbe nke ya bụ ọnụkọ ime obodo n'abalị 16 nke ọnwa Disemba. Chibuzo Obilike bụ onye nke ga-ewetara anya bụ akụkọ n'ụzọ pụrụ iche. Agbata si kọwaa ya bụ onye bụ nke esonyeghị na ndọrọndọrọ ọchịchị nke azọrọ abụrụ onye na-eme ka ọgbaghara dị n'obodo ahụ site na ikpe nke o wetara n'ụlọ ikpe na-enweghị onye ekpere ikpe ma gazie n'ihu na-elesisi ana obodo ahụ n'aka nke Chief Patrick Ezeazụ nakwa Maazị Emmanuel Odigbo. Otu ahụ bụkwa nke pụtagoro n'oge dị iche iche kpọkwa ụfọdụ ndị okenye bụ ndị binyere aka n'akwụkwọ ma kpọkwa ha nzukọ wee kpọzie gọọmenti steeti a ka ha gbaa mbọ leba anya na ya bụ okwu. N'aka nke ya, pastọ Ifejika kwuru na ndị ahụ bụ ndị ebumnobi ha bụ iwekọrọ ala obodo ka ọ bụrụzie nke ha.